kwa na anya nu. Nyana nwa akara were viva nzacha kemgbe otu. Kedu n'ụdị mmadụ dị ebe? Ọgbarato. Sikwa na nwa akara wee bụ. Ọgbarato. Kere sotu a achakwa ha. Ese. Oh. Kedu nke ikpo olu ne ka naka wee napụta? Ana m anyụsị. Mechakwa ike tupu ịpụtawa. Emechara m ike tupu m wee nyụọ. N'ime gịnị? Imecha ike tupu ịnyụba nsị? Ọ ya ote ya. Ihichapụ nke ochie. Mechie ọnụ. Mmakwa na ibugodula okenye. Gịnị ka isi aga mgbe ọbụla ị na-eme ka iwu? Zuzupụta ebe ka ebe wele akpa jegote m ife. Ifuru ahịfịa nza kemgbe ụtụ dọba ka ibulu erufu. Ị na-eche m jesi epụta ka mbulu eje ya fuo. Azụ nnyụcha nsị bụzire eje ya fuo. Nyụzi ansị eje bulu ya fuo. Na-akpa jide. Wele ego aje egote m azụ na tomatos m na-eji esi m. Welu nke abụọ ọkara na ma ifu keke ebe a. Tomatos na azụ? Nke ọkada na keke. Ya na-eji ọkpa ngwe je nye na ọ bụrụ na ị chọrọ iji ọkpa wee gaa. Ị na-ajụ elu. Esi nọ tomatos na azụ. Ọ dị ka onwe ife na-eme n'isi. Unu ya agbakọ mbọ n'ụlọ ka ịmanye gị na mpa anyị ga-eme. Ọ bụkwa ọga unu na-eji ma akpa wakịrị. Ije n'anya mụ na ndị agadi nwaanyị na-azụ azụ. Mụtawa nwa n'ụlọ. Liva maka, because she maka, yamere no na maka. Oporo to balane yulu. Liva maka, because she maka, yamere no na maka. Nene. Ọ na-ele azụ kwa mmadụ ka ị na-elele ya. Ọmụ a na-ere mana ọ galara ọnụ. Ọ gara ọnụ. Hafụwa maka ngara ọnụ. Hafụwa maka nke ahụ. Ma chekwa ka njọ ọrụ. Azụ ka ị na-ele na-eji wee so otu uwe iche akwa aka gịlịgịlị wee nọ n'ime ahịa. Anya ka ị na-ele m. Ma nne ka m gwakwa nwa agbọghọbịa dị mma ka ya. O kwesịrị na ihe eso ndị agadi nwaanyị a na-ego ụmụ nwa agbọghọbịa na-ebe dị ka ihe da. Kwesịrị na ihe eso a wee na-ele azụ. Ọ dị mma. Ego ka ị na-ele azụ ndị. Usowado. Lie ulu lie siego. Oh, will it change? Onye dị ka obi ọkwara. Oporo to balane yulu. Liva maka, because she maka, yamere no na loka. Oporo to balane yulu. Liva maka, because she maka, yamere no na loka. Yeah. Oporo to vasisi imbe, you dey look for trouble. N'obodo na gbagalagala, ọ bụ mmadụ ka o si n'aka. Oga? Ego na ego? 15 naira. 15 naira? Ka ihe likpo? Ego onye ka onye na-ejezi Eziokwu ome na abụ? Ọ ofu ihe nakwara ebe akwa ha ga-anakwa the other side. Onye na-eji Eziokwu ome kwa 50, mụ na afụkwa ebe a kwụọ m 50. Ịma ya men? Ya ukwu ike maka ike asị ka o si. Ujezie mụ Eziokwu ome, m nwere ọkpa na chana. Oh yeah, make it out. Ọ ga-aka iwere ụkwụ laghachita. Good. Oporo bala nne ya ulu. Liva maka, because she maka, ya mere no na lọta. Oporo bala nne ya ulu. Liva maka,
Bikoshi maka ya mere no na ngoka. Mwanzo na-ereji aka na-ereji ọkpọ si na ya na-ara mmanya. Because I've come of age, oh yeah, come down, chelo, if I wanna eat your life, ya come memelo, but I go dog I got my chinga, could be waiting mouth. I got me tea. Liva maka, bikoshi maka, ya mere no na ngoka. Oporo to balane yulu. Liva maka, bikoshi maka, ya mere no na ngoka. Ezulu mezu na nwoke, ifobu ni chola cho, icholo mbaka. Agumenye gia. Ichoro sandala agamenyegia ichoro lipustikio agamenyegia ichoro eyeshadow agamenyegia otomo oporo to balane yulu liva maka bikoshi hey oko liva man kewe Para con la cal. Oh, come on. Ebe ka wo buju ga na be ki ika wala ga. Eh? Bia imbe. Otugo ngoba ichi ejuma ajo. Were nwa na ajuma ajo. Iju ofi chere nza iwe ejukwa m ozo. Eh? Aso na esi no na after na atoba m egwu mgbe ụfọdụ. Nwa ka ya we na ekwu okwu nnọrụ mgbata aka. Wetago? Aso si no pụta pesa ge. Wala ni no di bawo ga. Oh. Awu no bro na iwe enyi nwoke. Mama si. Egbu igwe si n'ike mịa akwara. Oye wa le wo ni go ezi ọkwa aka otu agụnọ otu aka egwu igwe dị n'ebe na otu onwe egwu igwe bụrụ ime. Gịnị egwu igwe dị na mma? Hai. Ebe gị nsogbu adịghị. Esi m ahịa je gotere nna m ihe. Wee banye keke. Nwoke keke na pepe wee chọọ ka o rie m. Ọnwụrụ na ọ m na-eri ndị mmadụ. Ọ bịaghị ili m nwa na-eri ndị mmadụ. Ịma ihe o mee? Ya kwụsị nna ezigbo m. Si nna 50. Mgbe jụọ onye na-eje Eziokwu ome bụ ego one. Ọ sị nna 50. Anyị na-esi ọwụlọ na-esi ọwụlọ na-esi ọwụlọ nkwe 30 ọjụ nkwe 20 ọjụ. Mgbe sị na nsogbu adịghị. Ya were nweje bujeze na Eziokwu ome ka m nwere ọkpọ. Ebe a ka si pụta. Gịnị ego? Azabu. Chineke. Che. Adam. Wala. Ini iya nje jola wa intelligent mugu. Iji. Gaze gwa. Okay. Iwela ndo ke ala. Wakaja ukuto fiye. Basi ikuru gwa pe ara gwa pe. Jaja. Na kwa ka ngwa kene tukwu na obi dị m mmata. Ewepịa ihe nkari mmeghe ịnaluo nne ya na-enyo ọzụkọ nwa m dị ihe nne ya amazị onye Lelia. Okay. Intelligent mugu. They look for trouble. Nobodo na bagalagala. Obo mmadu kusi naka. Obodo delu jim.
Imbe na agbalị okporo tobala nne ya ulu. Leave her maka, because she maka. Ya mere nọ na maka, okporo tobala nne ya ulu. Leave her maka, because she maka. Ya mere nọ na maka. Mazo na-ereji aka na-ereji ọsịna. Oya wasu zaga zero ma. Wali ya kidebe nnu. Bịa, oya ka mọ n'aka gị. Ọ na-aka mma n'aka m gị weli ife igota debe nnu nọ n'ihe agha. Azụ nwa Ka m bịa. Okporoto. Kezi tomatoes. ego nye m na azụ ka ọgwụ natawana. Mbọ akpa ego ise nye si gị gote azụ na tomatoes. Ka esi m na-etu aka ọra. Azụ ọ bụ azụ akpa ego ise. Ego nye m gwụ na azụ nnata mejọ onwe Ego nye igwu n'obere azụ. Mejọ onwe Tomatoes adịrị ya. Ị na-achịkọwalị na akpa ego ise nye gị bụ obere azụ ka iji wee gote. Ọ bụrụ na isi na gịnị mee? Ogene, kenke mgbe ọbụla onu na ha n'enu agwọ ka nkịta. Nna anyị bịa. Nke a bụkwara gịnị mgbe ọbụla Bịa na ọ bụrụ anya ma aṅụ mmiri debe iko. nna anyị ọ bụrụ ihe mba bịa godu n'onwe ihe na-aga na-agbagochu m anya n'ebe nwa nọ. Nwa ka m nyere ego akpa ego ise agote ma azụ na tomatoes. Nekere anyị. Ị mara obere azụ ọ bụ azụ akpa ego ise. Kedu tomatoes? Inyekwara ego ụgbọ. Jụọ onye anụ na nyenye otu narị si a wee gbaa ụgbọ. Ọ dụrụ na ego azụ na tomatoes. Dị ya bụ ama ọgụ kpọrọ nkọrọ ede nne ya jọrụ. Ebe ama ọgụ kọrọ ede nne ya jọrụ. Ihe agbakwu nne gị nzama. Nya na nwụrụ asị gị je egote akpati iji agbakwu nzama na akpati m. Gị je egote azụ gị je gbaa nzama. Ị chọrọ anya nwa ha anya elere ele mara nke arọrọ arọ. Ihe a nne gị kwuru eziokwu. mpa. Ihe mere unu na-achọga ka unu mara ihe m na-ekwu n'ụlọ a. Ọkwa na Ego onye m azụ a ka o gotere. Nnata mejọ onwe ego azụ. okwu nna afụ. Chibu anụ ọzọ. Ịmana ihe ịbụ bụ chibu anụ ọzọ. Ka ị mere n'ụtụtụ abụghị nke ị na-eme n'ehihie. Ka ị mere n'ehihie abụghị nke ị na-eme na mgbede. Ọgụnụ dị ihe nke nwunye mmadụ medịrịrị. Kedu ebe isi na isiri bịa ụwa? Ịhụna na onye ahụ amaghị ime n'ụbọchị taa. Ị na-ekwu okwu elini. Ịhụrụ na onye ahụ abụghịzi ụmụazị. Ịhụrụ onye ọbụla gbara afọ ọnụ abụghịzi nwa. N'obi gị niile sa ji na afọ ọnụ ha ọ karịgo mfopụ. Afọ ọnụ ha akadago arụ. Ọ bụzi ihe a na-efo efo. Ka ị dọrọ ya aka gị onwe nke bụrụ ịhụrụ na ebe ozi ụmụazị. Mpa. Enwere m efe ihe ewu na-akọ. Unu kọcha unu arụ ụlọ unu. Ka ndị gụ mfu ezigbo enyi m nwoke wee mbe. Mmanụ nwe nke gwanụ. Mmanụ nwe nke. Ka anyị wee na-asịta. Bịa ihe ekwe nwa merụ ahụ. Ịma iru na anachide kwuru nke gbagharịba. Kama ịdị na afụ jụọ ya. Ndị ahụ kwara n'iri na otu anwụcha na ha. Uwe bụrụ nwa m otu. Maka manya onye ọbụla chikwa ọnụ ọkwa ndị dị n'ụlọ. Ana m esikwa baka. Mba, esokwa m ga-eme. Esokwa m na-eje ụka a na-eme fasting. Esokwa m eje ụka. Because I've come of age. Amaka obi m ọnwụ ya ka m ga-anụ ife ọbụla nke ịchọrọ achọ ya ka m na-emele ihe ka obi wee dị gị mma o. Egwu na ụmụ nwaanyị atụrụ ogologo nwere ka ha si eje ha na-enwe lọngụ leegi na ọ bụrụ ndị oyibo. Okporo tobala nne ya ulu. Amụ nke esizi ebe. Nke isi na uhehe. Ka ịda amụ kwa uhehe. Eyi m azụ akwa. Ka ọ maka na akwa ndọkọrọ adọka ebe a. Ejere m agwa gị. Ewu ahụ. Awụ. Ewu ahụ. Na onye amị. Waka. Ay. Olha, cadê o meu guardo? Não, ele já deu a de cavalha. Vai, boy. Olha, ele é que ele give him.
Ota oma nkakava. Ema fai. Aha m bụ Okporoto. Ị na-anye nna gwa ịchọzi ikpọbi akpọ ịkpọ m Okpo. Okpo. Aha ndị ọcha ṅomichago ṅomie wee hụ n'ezigbo ahụ evuru ewe vinye m si m jee zariwa. Awụ m nwanne Okpete. Okpete. Ọkụ m otu ahụ Okpete si atọ. Ka Okporoto si atọ ụtọ. Okpo. Namaka. Good. Boom. Ewa kwa ihe a pụtara akpa obere ife. Ihe na-adọzi n'ihu. Onye nzuzu. Okpo. Ewezụga ọ na-egwuru agwụ. Ihe abụ ihe mkpọrọ. Ihe mkpọrọ ebe m ji wee kpọpụta bịa ebe ka m gwa ihe dị n'obi ihe na-eri m nsị n'afọ. Inweta nwa nna alahụ ụra wee lote nwa ihe ahụ na-eme nne ọ ya nwa na-aga nkwụrụ n'azụzụ ụtọ ụgbọ aka n'ugwu na-eme n'ugwu ọ na-enu ya ikenere m iwetazi ya nke nna ọnụgo otu isi ọhụrụ pilo ji ara ụra ahụ. Enweghị ihe ndị Igbo na-akpọ intelligent wugo. Ọkụwa iji ka ezi agwa agha Namaka. Kesari. Chele. Imbe. Achọ nwa Afkanya n'anya. Ngwajere. Onye ka nna tike na afogologo niba, afogologo ibe. Ele hita kabira onde aje ya mmadoro gị. Ịgbadoro m na ka ịkọsị asọ mmiri. Ọnụ ịma ihe ọ na-alụ. Mmekwu nwa okwu. Ihe nchọ ka imeelụ m ka inonyere n'azụ. Nnekwu ịnọ n'azụ na-ewere intelligent wugo. Aka waka. You dey look for trouble. Obodo na bagala. Obo mmadụ kusi na. Obodo deluji. Obo mmadụ kusi na. Imbe na agwari Okporoto balụ nne yulu. Okporoto balụ nne yulu. Nwanze na-ereji aka na-ereji ọkpọ si na ya na-ara mmana Okporoto maka na ọnwụ na-egbu nwa nkịta ọ dịghị ekwe ya n'isisi nsi Okporoto bakenele na-eyi Imana piano ya? Ano piano is again. Oh, oga no ya. Kai baba biko. You guys. Okay. Ndị na mama ndị na-achọ gị nyere ebe a. Ịmaazị ekene mmadụ. Takisa agwa mmadụ okwu. Ikechukwu. Ọ na-abịa. Cheta. Hey! Oh, wow. Ekele nwa. Chineke na ihe eju eke mmadụ na-abụ. Iji wee ka ofu ekele ọkpa. Ekele aka. Ekele ọcha. Maka ọ na-acha ka mmanụ baza. Ọmụ ka ị na-agwa ka enwere onye ọzọ. Ọmụ ka ị na-agwa. Nna. Ọ ka nna agwa. Nna. Ịmaka. Ka ngwazi ahụ. Ọ mụa bụ Okporoto n'obodo anyị a niile. Onye a bụ enyi nwoke Imbe. Hapụchakwa ihe si n'ọ na-apụta. Ịchọzi ịkpọba aha m na mkpobiri ịkpọ m Okpo. Nwa maazị
Nduka nke anwa na-etoka ahụ na-etoka elu ya amụ ama nga ọfụma maka nna gị okwu ahụ gwere ngwere eme iji achọrọ m ka iji achọrọ m ebe ị gbara mesogode mgbago ihe nna achọrọ gị bụ afọ gị n'anya chekwolo ahụ na-efu ka nsi wee fụ gị n'anya nke na nna alahụ ụra ịfụnanya na-abịa gbaa m okirikiri na-eme m n'ahụ ogwuno onye na-achụ ajọ amaka ịtala afụfụ ọnwa ha kịta anyị ga-ebidola iwu uru nnara okịta buru m akpa akwa m buru ya batabe dọwa ya kwa m ihe ọgwụna ọrụ nke ị na-arụ bụ mụ ya na-arụzi ya mmiri mma na-echuru nkọ mma na-akpara gị akwa mma na-asụ ụgwụ ịma nke ka njọ ịchọ ha na ijenyu nsị eje m na-eji akwụkwọ dọkarịa ụlụ na-eche gị inyugide ncha nyere m ike isi anyị ike kene Chineke gị n'obi dị m mmata ọ bụ na ọ bụrụ ya mmagụ Ikechukwu bọsọsị ga-agwa m na ndị a na-achọ ife ga-eme gị ekwela ka nwesa gị iwe ekwela ka nwesa gị iwe onye ọwụla ka ọ mama ya mba ọ dịra gị ntutu ọwụla ka nwa mba ihe ọwụla o jiri gị ọnụ ọ bụ ka na-akpọ okpo ịkarịrị gọm ọụlọ m nwere ya dra ịnọdụ Nneka ewe isi a nneka ewe ọzọ n'otu ede n'otu ịgbagọ agbagọcha okporo tó bá lọ nne yulu wana ọbago bịa ka ya mere nọ na ikwe ya nwa o ezulu mezu na nwoke ife ọ bụ na ịchọrọ achọ ịchọrọ mgbaka enye gị ya ka ịchọrọ sandala ịchọrọ lipusitiki enye gị ya ka ịchọrọ eyeshadow otomo okporo tó bá lọ nne ya ulu live okporo tó bá lọ nne ya ulu live amaka ikoshi maka ya mere nọ na loka waya so ni ko mo are so onda ko wala ka Nye dewere nke ijeri emu kwara nwatakịrị rie nni okenye ọnwụ ji egbu okenye bịa egbu onye ịmara ọ kara mmanụ ọnwụ ka zuo ike ịmara oke si amụ ịma n'anya ooo ya na ọ bụrụ isi ka ndebere n'ime unu ka m wee chebiri mmadụ onye ahụ bịa ka nye ya ka ọ nwụnyụ anya ịbata ịgụgba ya rie ịma ka ajụghị ajụ eri na-ebute aya ga aya nwụrụ agwa gị na oso ndị ka ọ tafọ nụ na isi onye ozi nyeche nwa ife ọya eme gotife ozugbo ori ọ ka mma ka ikpụọ ife ọjọọ si amawazi n'ife ọjọọ akwa ọ bụrụ apiliko ka ọ na-agba nwa bụ onye ori ozugbo m amakwa nnọọ nne gị abata mba ahụ ọfụ nne mbụrụ nne ị na-eji efere eri nne mba ana majụgo ọ efere a ka eji etinyere gị nne ebe ị na-amarọ na ọ bụ nke gị na ọ bụ nke m ọ efere a ka eji etinyere gị nne
onwe ihe ọzọ chọrọ ịnụ agụ na agụ m si chọọ nri rie m jee chọọ nri nji eri onye m nri agwụkwa ka m megide ka m bụrụ ọnụ ihe bụ nke onwe ihe na-eme ka ntị bụrụ ụlọ bụrụ ọnụ nke rie nri erifere erifọ ọ bụrụ nwa olifozi ihe na-eribuzi ọ bụrụ ihe chọrọ ịnụ nri agwụkwa ebe ka ịdọbụrụ o ji jebu ya ị dọbụrụ ebe ị na-adọrọ nri o jebu ya rie gwarapụ na ndị tọpụzi iri tọpọ ka inye m ọzọ ka ọ bụ iri tọpọ nke ihe echezi na-esi nke ahụ ihe elibuli eche m elifo ya elifo ịka alụ ka agwụ ụfọdụ jee chọọ nri ọzọ tinye ka otu owe chọọ nri ọzọ tinye mma nrikwu ya na ahụ bechara ala nna bụ ka itinye ọ ka mma na ibete were o ji ejukwu m afọ chọọ nri ọzọ o ji ejukwu m afọ oso ndị ka gị na nwa nwoke o ji eju efere ilili ipi m na ọ na-agụfu m a ma ebubu ya na nwanna nwoke apụta bịa ọfụ ihe unu na-eme m weta ka ebe ọnụ na ndị afọ ajọ ha njọ ka dịzi ka nne erife ọrụ ụmụazị mana imi na anya nne iri siri dubara nsị nwa Amakamo elebu egbu ewu elebu ukwu egbu ehi ị gaghị ego ewu ehi ka a na-ebuzi nwa hụrụ n'anya nwa nlote mgbe m na-eri nri bụrụ aka ndị na-anyụ nsụ lote yiri akwa kedu ihe bụ na ịma nje chọọ ihe ị ga na-arụ n'obodo anyị okporoto gachọ ihe ị ga na-arụnụ mgbe ọbụla amaka kedu ihe hapụ n'isi alị m n'ike okporoto ka ihe ọkwa ịfụnanya ihe nwa bụ ihe a na-akpọ ịfụnanya ahụ na nnọrụ maka anọ m n'agụ anaghị m anọkwata ihe ọzọkwa ka m na-alụ maka anọ n'agụ m ọya agaghị aga ọya ka m ji ayọrọ obikonu nabata m n'ala eze gị ịfụnanya m nwere n'ebe nọ ya ahụ nlote ịfụnanya obi abịakwuye ọ dịka ebe m na-eri ka ya na-akpị ya Amị biko dịanụ kedu iji rapụ enyi nwoke a ụgbọ ọbụla ọ na-esogharị gị ọ chọghị ka ọ sị gị pụta Olu bukozian enyi nwoke bụkwara gị n'anya gaa chọọ ihe ị ga na-arụ biko okporoto jee chọọ ihe ị ga na-arụ ka ị bara onwe gị uru ime ka na ọya gị na-asowe mbe okporoto ị ga na-arụ ọbụgodị Messi ọkada ibu ogodo ọrụ ugbo ị na-arụ ka ị were bara onwe gị uru igodo ike na-asị godo ihe ọ na-eme godo ime nọghị mbe tụya ahụa bịa imbe agwa ngụ mgbe ọwụ na mụ na Amaka nọ na-akpa nkata ga-etinyezi n'ọnụ maka asọ ahụ kọsara m nwa n'akwa gee ncha ime ya afụchapụ onwe ihe iche ikwu agwa ifuru gwa m ka m nwere aka ngwa enweghị na-enwe m kedu nke anụ baba ga-adị ma na-akpadụ ụlọ maka na rapụrụ
ezigbote ọrụ na-alụ nne ya ka ngwa ya na ogwu ọleta ama ya sekparị m nekwa ya bụ agwa gị nekwa ya bụ agwa gị ịnwakwa ya nwa mba akụgwu gị nwanne ọkụ ịkpụrụ gị ileta onye dịka mmanya nlekọta ka ndị boy owereta nwa ledogoro gị mmanya edeweta bọọlụ anụ mpa nne ya ebe ahụ Hey, Oboloto, men no we get better. Men no we get better. Go to gini aso. Ka cho yi ofi ihe mewe ki bara onwe guru. Ti akwa. Ti ko kwa. Atakwa gị. Ala waka waka. Ida be agwa gị ba. Agwa gị ya ndo wade. Ma bakulu na. Je ba o. Iya kwatanu ol. Anenge. Aboya, ma boye enyo wai. Ma boye enyo wai. Nga du ko bunda. Ayala. Ede be gai. Ede be yanga. Aboya ma boye enyo wai. Ayala. Nene kan wa o. Uwa ma de ko tatiezo anundala ya muso. Romda baka. Koya bale wa Ewadro, ọkụkọsịna ebe nwere isi ya nye ụmụazị mmadụ ya dị ata ma Ikwunu imbe wa mkpọ ọkụ onye ya ma akọ bere ha. Nwaanyị na-ate nwa gị nwa amagọ. Nwa agwa na nju. Obodo, n'ime ama ịrọrị. Ugbu ole ihe chọrọ imere obodo a? Kịta ịmara nwere ebe ọrụ. Okporo tata gaa ofu n'obodo. Ịkpa maka aka n'ọnụ, ọ sị ije chọọ ihe ahụ. Ịkpị aka n'ọkpa, ọ sị ije chọọ ihe ahụ. Maka ngwakwago, ihe ọsọ nya bụrụ ọrụ n'obodo mịa wụ na nnụrụ amaka marịa. Ogo na mma akwa balo. Wụ na mmevu blọkụ. Mịa wụ na ego kọbọ mmadụ na-abata n'akpa. Ewe nje nụwa amaka. Mmalụ ya wụ. Mmebi. Ya wụ na nnụrụ amaka. Dịka na gị na-agbagbu ọgba tumtum. Ọ mgbe ahụ. Tego. Take you what to make him one. Hey, go and I will. What you do? Can go swear come car kwa from about 20 minutes. Come where you walk. Lie along what is you couldn't lie over. Is there? Tell me about it. Oh, I see. Hey, one more I could do. Oh, big here. You want to go? Then I walk. I went in. Yeah. I can show you. Hey! Oya kan ja kpọrọ gị mbe enyi nwoke. Oya nchọcha ga nchọpụ. Nsimba na onye nwe uduru uche onwe. Hey! Oya ọtọ ya ụtọ na nwe okporo to nwe achọgwu ịba ulu. Hey! Were ije. Gawa kau trauma kaigo. Oya manu me bono. Amom no ne. Mo ya mo ya cho me mo. Ye na eche won gi tawo ma ye na eche ka mesu e me we mo te we je no amaka. Ai. Amaka mo. Mari mo so ya de no otu abaka no kwa na. Ai. Adu ge me to se we mi. Amaka obi m ọwụ ya ka m ga-anụ lele chelu ife ọbụla nke ịchọla achọ ya ka mmemelu mgbachagodo ọkada aga m atinye ya ego a ka obi wee dị gị mma aga m etinye egede okporo tobara nne ya Money here is kita. Aduh, kamu lagi be. Ana bana da isi.
ezu na nwoke ife ọbụla ịchọrọ Lego bi na duze ụdọ mmanụ ma nwe ya kwa otu kwe ya kwa ma ịchọrọ sandala ile wakwa agụ yo ịchọrọ lipstick yo ịchọrọ eyeshadow okporo tụbala nne ya ulu Okporoto nna anekwa m ọnwa Chinekele okporoto ọ bụrụkwa ara ka nwa na-akwado ịpụ enyi Papa ọ meme ya mere gịnị inweta obodo na-aba ihe kịta obodo ndị mmụọ ka obodo ndị mmadụ ka ị na-aba oke ma anapụ m ọnụ n'ala na mmere gịnị ya amaka anụnwa na-achụgharị kemgbe nsori agbago agbago nsori agbada agbada nsori agbago agbago nsori agbada agbada o bụrụ kịta anụnwa o kwetara m na nrọ oke ebe marụ kịta ọ na-achụ ka onye m ya na-akụ n'ụga ntị ka ị bịa meta m ị maara kịta ihe ime ọ ya ewefu ahụ na amaka mechara m ihe na nrọ ịma anọ ya ekwetezi m n'ife ara na-apụghị ihe nne na-ekwu na ya nwe ihe na-eme bịa ihe nna jụgụ bụ ụwa mbụgụ agwọrọ gị ara n'ụwa mbụgụ onwe ka esi gwọ gị ara nwaanyị na-apụghị ihe aka ọgịnị nna gwa ime m sekwu mmanụ n'ala ya ajụ m ala na-apụ m na nsepụrụ gị ọnụ n'ara enwekwa amaka na-eme m ya na-eme m ọkpa amaka ebe oluzie ka ọ jọrọ ya bụ ihe nwaanyị bịa meta m ya udo gbe ewula m ozu nwoke iribegwu ihe nne gị na-eri ịhụgo n'ihe ahụ m na-ekwu iribegwu ihe nne gị na-ekwu eri ịgbago afọ ọnụ nne ma na-eri ude diwapụ nsị ọnụ ọ ṅụtara gị na mmiri nne gị na-eri ude a kọ mgbe ọbụla agwaghị okwu ịjụba ajụjụ mgbe na ihe ị nọ n'ire eme onwe gị gwa ma ọ bụrụ onye ọzọ bịara fụghị ebe a kwọ ya sị na ọ bụ akwụna kwụna maka ọ bụrụ akwụna ọ dị mfe ọ bụ na mmadụ kpọọ gị akwụna ịma na onye ahụ ka nwere nke o nwere ihe ọ hapụfọrọ gị mana akpọ gị akwụna kwụna ya bụ na imebigo ncha ncha akwụna kwụna ka akwụna nke nwoke kazi nkụ ịbụ ihe ị na-eme kịta bụ akwụna kwụna maka amaka bịa mere m ihe ebe na ụlọ n'ifo ọ enweghị ihe a na-arụ ọgbọbụ na na-agba mmiri na-agbaju ihe anyị nwere kịta iji enwefere ịbịa ebe azụ amaka ifuru na ya eli gị na amaka ofu ebe ya wụtụ ya edebe na adakwasị ya n'elu eluigwe ahụrụ nke m na mmadụ nwụkọta n'ọnwụ amụka na ya ofu amụ ya ofuke nwoke m anọ m na-aṅa ntị eri mgbe e sịrị na o nwere ihe ya agwa anyị ngwa na anyị ezuo na ịmara ihe ọ bụla na-agwa anyị gị gwa anyị maka ọ na-agba agwa ntị na o nwere ihe ya agwa ya ọsụgba wuruwuru gwa na anyị ihe ọ bụ papa mama ihe m kpọrọ unu ka m gwa unu ọ nwoke ka m ya awụkwana akụkọ amaka o achọrọ m egwu unu na m achọghị inwe ihe mma na-arụ n'obodo a ebe ego ga-esi na-abata m aka ọ nwoke ka m ọ kwesịrị mbata otu a enye m unu ọ bụghị oge ọbụla nsị mpachagwa ọrụ nte na mmacha ọrụ 20 na ọ m ya na-enye unu enye ọ bụghị ga na-enye m enye ọ gị na-ekwu ihe ya na-emecha echiche mmadụ baa ya akakwuno na agba na-agba arata mkpịsị aka na ịma mfanye n'elu ọ bụ mkpata ego bụ isiokwu ọ nchekwa ya
mmadụ nwere ike ịdị na-akpata ego na-akpata puku mana ị na-anya peni ise ọ sịghị na ọ dọrọ ọ bụ na ọ na-akpata na-eji etiwe na unu akụ afọ ọnụ ọma nwunye n'oghere ebe ahụ mbọsị ọbụla ọ kpata oje ebe ahụ ma nwunye echi uche ya bụ na mgbe ya jiricha ego ahụ na ya ewepụta ya ọma na nke ọbụla furu efu efurugo ọwụhịa mana ihe nna jụghị bụ gịnị na ibie ka ị chere ịrụ maka na onye nsị na akpa na-ebute ụzọ onye na-eduje wee na-esi eri warị ihe agwa na anyị sị na ihe ị chere ị chọrọ ịrụ anyị amara na anyị oge awere na ya aja n'ukwu si anyị agaba n'iru na anyị kwe ya n'azụ ajụjụ a ka m na-eche kemgbe ka ị jụọ m ka m wee gwara ihe dị n'obi asị agagharịchago m n'obodo niile onweghị ezigbo ọrụ mfụ mma na-arụ wee sị ebe na onye nna ya nọ n'enyigwe ahụ eje ọrụ ọkụ mmụọ ebe ọ bụ na nna m nwere ọgba tum tum ọ na-agba ọ bụrụ na ya ibinye m nsi n'akụkụ ahụ wee chụba ha wee na-ene akwa anya mmadụ ihe ọzọ a na-ekwu ofu a na-ekwu ịbụọ nya bụ na oyi nwaanyị nwa amaka agwụgwọ gị ji ebute ọgba tum tum na ya ka i buru wee bugharịrị ya ka obodo ra akpachazi anya unu elelie ọ ka ị na-afụ mgbe ị ya ama na nwa nwoke a nọ n'ihe nchebe ahụ ọ nọrọ ha n'ihe nchebe ahụ uche mmadụ abata ya n'ime ịma ihe mere nna anyị onye a bụ nwa ya ihe nna ha echepụta kịta bụ ebe ọ bụ na ọchịcha gị echiche niile ọ ya eche ọ bụrụ ya wa ọgba tum tum ka ọ chọzi ịgba weli edu enyi ụlọ gịnị mụ ya ebukwe ya bukeneli ebi nsị gị na ma nwa ama mbụ ya abatabeghị m ego nke a na-agafe agafe ọ bụ ịtụpụrụ nkịta ọkpụ n'ezi rapụzi ọgụ ya na ndị mmụọ ọ bụzi na ọgbọ gbatara ebichi obute debekwa anyị ọ bụghị mana achọ gị nwa afọ kịta na onye nwa ọgba tum tum n'ebe ka a na-achọ m ọ na-anyabeghị anyị otu a ndị ihe epu elu n'ụwa mana ana m ekwu ọkwa na ya anwụ bulu ebinya ka anyị mazi alife ya na ya eje biko buru ebinya ọ gbazi ọbụna ọ gbatara ị na-alụkwazi anya n'anyị ọgọdọsịa iri ịma mgbe ị ga-ejije ama na nwa gị a n'ọma ibe mgbe ọ nọrọ n'ihe nchebe ahụ ọ nọrọ n'ihe nchebe ahụ iwe mara na ọma ibe mana aka ya na-abụbụrụ ha na nke ibeji nke anụ ọkpọwa kwurikwuri ọ na-emelụkwa ka anyị ma chọba ya achọba ya chinye m igodo na akwụkwọ ọgbatumtum ahụ ka egbe onye na-eke oje nwa maka oje nwa mbayo ọ ya ka m ji ekwu maka ya awa nne ya agwajọ ya ọ bụ ọkwa na anyị osinye wee bupụta mbọsị mma afọ ike amaka n'elu ọgba tum tum a ndotu gị na ya na-abụ utigbuo onu bụ ọgba tum tum na anwụrụ kedu enyi enwu agwasigokwa gị mgbe abalị echele aba echele igodo ike nji aba adịrọ nrapụ nụ Darling. Gịnị ka nye na ọgba tum tum a na-eje ka ihe ngịnị ha na-eje kamgbe ka m na-anọta ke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  n'ime ọgụrụ amụmire m ọgba tum tum a kemgbe otu ka m nọ ebe a na-akpazi ihe ekwe ha mana chere ka njọ ọrụ ọkịta ka iji eje ọrụ ọkịta ka ibe gị jiri kwụsị ọrụ ndị ji ọgba tum tum eri nri apụtago kamgbe ụtụtụ jee gbachara nke ụtụtụ gbachara bata n'oge ehihie ka ha zuo ike kịta nwa obere oge ha apụkwa jee buo ndị ọrụ ka ha mechiri ọrụ kịta ka ị na-apụ apụ ihe ekwe ha azụ ọtakara m n'ihe ekwe ha azụ okwe ha azụ nenegodi ma mmiri ọkụ ọ dịkwa na ya nenegodi na mmiri ọkụ ọ dịkwa na ihe dịrị ịgba ikwere mmiri ọkụ rị na nnọọ atọ ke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  onwekwu ya debe
O nwere ihe tọwọ na tank. Papa. Chọgolu m akpa ego na abụ n'ọka. Ka m weta chi mma. Ni wapụ nsị ọnụ. Die nsị onye ugwu nyụrụ. Onye ugwu nke na-achị na ma ọ bụkwa onye ugwu ala ji. Na rie nsị onye ugwu na-achị na ma n'ime ọhịa nyụrụ. Maka nsị ya nwere ka ọ na-adị. Je rie nye kọrọ ya ribe. Ma anụ ịnwe nwaanyị kpọ egote. Doziere gị akwa ebe ndina. Agbọghọ amụghị ọnwụ di. Ana m achọrọ gị ego ịgbatara nya ebe ka ọ dị. Ka ọ na-ịrụghị ọrụ nya. Agwa ngụ na ọgbatumtum nwere nso. Mbulu efu ọkwụwa n'ezi. Mbulu mmadụ ọzọ na ọ ya aga. Mgbaburu eje pakara n'azụ ụlọ. Je dọsara nya n'azụ ụlọ. Je dọsara nya. Je dọba ya n'azụ ụlọ. Ebe ọ na-enye gị nsogbu maka mụ mgbe nna anya ọgbatumtum a nwe di onye mụ na-eji okwu na mpụta na m aga obodo ọbụla m chọrọ ije m ya na-eje. Ị mara na m ebu ọgbatumtum eje Ọnịcha. Mgbe ọsịmtọ mgbe nna agba ọgbatumtum ana m ebu ya eje Ọnịcha buru ya nata onwe dị ọnụ ha akwụma n'ezi. Agbọghọ amụ ọnwụ di. Onwe ihe gbasara gburu na overload. Onye agbasaghị nwanne ya lụrụ nwaanyị amaghị amaghị enu irigoro n'enu ya na-awụ ejo njoloko kpamkpụrụ mara dọzia gbagburu ete anụ gbagbara ma ọ bụrụ ijiri ego wee lụọ nwaanyị ahụ ị na-eme nwa ọ ya bụ ịnụ ya taa ka ịnụkwa ya echi. O nwere ụmụ ọgbọghọ ndị nna ha egote nwa ọgbatumtum a ha na-agba mbọ ka ha gote nwere aka ego ha gote ya eburu nya bụ ihe ebu ikịta ọ bụrụ emene gị isi nlọ gị nwaanyị akpọ ngote mma ebu ihe ọgbatumtum nyekwa ego iji na-eji agba ịnya mmanya ọkụ jee desara anya mba orugo maka echikịta ihe iji agwa ndị mmadụ bụ na m gbiri gwuragwura maka inwere ọnụ nsị nke na nne gị na mba ọmụnwa echikịta na-ekọbara ụmụ ọgbọgụ na gwuragwura ka m gbiri gị na onwekwara n'ihe dị ya mana na-enye na ọkakụ gegege anya zuo onye ọnwa ịtọ wee bunye ya mana na-eke imi na anya dị ya ike ama nkpokwu gị esa ya asa anụ mpama ọkwa na mma mecha ha maka ego onyinye maka na ọnwụ na-egbu nwa nkịta ọ dịghị ekwe ya n'isi si nsị okporoto takenele nne ya ulu okporoto bara onwe because I've come of age amaka wo bi mu owu ya kam da no lele chelu ifo bu na nke cholacho ya kam memelo yi mgbachagodo